Tata o nwere akụkọ m chọrọ ịkọ gbasara agụ na ewu. Ife nwa ahụ akụkọ anyị na-anụbu mana anyị amarọ ife ọ pụtara. Achọrọ m ka m were tata kọwaa ya. Akụkọ gbasara agụ na ewu. O nwere n'obodo agụ na ewu wụ ọyị, mana mgbe ọbụla agụ a na-asị ewu ya nye ya ego, ya nye ya ego, ọ na-ayọ ya biko ya nye ya ego. Ị ma na ewu ọgaranya, ewu nwee ego. Agụ a na-abịa na-asị ya nye ya ego, ya nye ya ego. Ewu ewu pụta ọ na-asị ya ewu a na ewu ma na-amị na na-emekwa na ọ chọrọ inye, na ọ chọrọ inye, na ọ chọrọ inye, maka ọ ma ụdị mmadụ agụ. Maka ndị Igbo na-asị na agụ emetọ, na agụ awụrụ ezigbo mmadụ. Ewu na ewu na-eme na ọ chọrọ inye. Ụmụzi agụ ekatazi anya sị agụ na ekatazi okwu bụ ebe sị ọ ihe mụ na ya wụzi onye anya okwu ife ihe nwe okwu. Agụ oyi wee sị oke na ọ ya enye. Ewu wee nye ya, wee sị anya were nye ego ọ chọrọ. Ewu wee sị agụ ka bụ ya enye nya. Agụ wee sị n'ụbọchị izu ụka ịbụa ịbịa. Izu ụka ịbụa afọ ruo, ewu wee na-aga ụbọchị wee fịa n'ezi. Wee sị agụ nza ndụ ego afọ nye ya, kwụsị na izu ụka ịbụa. Agụ sị ya mba, ọrụ tata mmenye gị na emechaa izite nwa ya, ofu nwa ya nwoke ka ọ bịa n'ụlọ bịa welie. Ha! Ife wee ewu. Ewu amaghị ife ụdị mmadụ agụụ. Ewu tinye aka n'obi sị ah, otu ka m si je. Sị ọkwa na mma menyelie agụ ife ya. Ọ sị ka ebe ọ emekwa. Mana ewu mụta ụmụ ịsaa. Ewu sị ka ọ mara ụmụ ya nke nke ya ejelia okwu ego ba agụ. Ewu kpọta nke izi, nwa nke izi ya. Wee sị ya agụ ji m ụgwọ, achọrọ m ka mara onye jebe agụ jenata alụ m ego. O wee sị ya, ewu wee sị nwa ya mgboro one ka mmadụ ya ga o mee ya ife i wee mara. Nwa nke izi sị ya na ugboro ịsaa. Ọ sị otu anyị dị ịsaa, mmadụ mee m ife ugboro ịsaa m wee mara. Ewu sị ya mba, ya ejela. Ewu sị ka ọ kpọọ ọnụ nke nke ịbụa. Ọ sị ya mgboro one ka mmadụ ya ga o mee ya ife i wee mara. Ọ sị otu anyị dị ịsaa, mụ abụrụ onye nke isii, ife menụ mgboro isii m wee mara. Ewu sị ya mba. Ewu kpọọ onye nke ịnọ. Ọ sị ya mgboro one ka mmadụ ya ga o mee ya ife i wee mara. Ọ sị ya mgboro ịnọ. Ewu sị ya mba. Ewu kpọkwuo onye nke ịtọ. Sị ya mgboro one ka mmadụ ya ga o mee ya ife i wee mara ife. Ọ sị otu anyị dị ịsaa, ife mee mgboro ịtọ m ama ife. O sị mba, ya ejela ọrụ mba agụ. Na ife nke ịtọ ahụ na agụ ya ehichago. Ewu kpọkwuo onye nke ịbụa. Sị ya mgboro one ka ife ya aga mmadụ ya ga o mee ya ife i wee mara. Ọ sị otu anyị dị ịsaa, ife mee mgboro naabụ ama ama ife. O sị ya mgboro naabụ. O sị ya mba, na ya ejela. Na onye ife mere ugboro naabụ, ọnụ ọnwa dị egbu mmadụ mgboro naabụ, na ọnụ ife ya egbu ya egbu ogbugo ni. Ewu wee sị ah, ka ebe ọ ya emekwa. O wee fụ ya ofu nwa ya ga-akpọ nwa ebu na-akọ. Nwa ebu na-akọ mara ife. O wee sị ka njikwa onu nke nọ nke nwa pekarịchapụrụ papa ncha. Ka njikwa onye ama ama ife o ya egwu. Wee kpọta ya wee sị ya nwa m mgbe ole ka mmadụ ya ga o mee ya ife i wee mara ife. Ọ sị ya na na ife mee mmadụ na onye kwuru ka ife ya emeli ọ wee mara ife. Na ife mee mmadụ ka onye eji wee mara ife. Ewu kwuchacha sị oke emo, oke emo, oke emo, ya amụta m nwa, na amụta m nwa dị otu. Ọ sị ya mba, na ọ ga-ejelu mba agụ. Nwa ebu na-akọ nke nwa onye ahụ mmadụ inwe uche, nwa akọ na uche. Ife ajụ anyị mgboro ole ka ife ya aga o mee i wee mara ife. Ọ sị ya nọ mgbe onye kwuru ka ife wee mee ya o wee mara ife, nọ nke mee onye ọzọ ka o ji wee nwee ife. And nwa ebu na-akọ afụ ji ebe agụ jee mechaa jee nata agụ afọ ego afụ nwere ife agụ mere, maka na mgbe agụ chọrọ igbu ya, agụ egbu nwere ya, agụ jezi gbuo onwe ya. Nwa ebu na-akọ afụ ji nata agụ afọ ego a. Ndị be anyị ama na ya amụta ife. Ihe m na-akọwa ndị Igbo na ife nke nwa, anyị kwesịrị ị na-enwe akọ na uche. Inwe sọsọ akụ ojuro, inwe sọsọ uche ozuro. Ị need inwe akọ na uche. Akọ na uche dị mkpa na ndụ onye nwa amaala Igbo ọbụla. Emesịa.